Ndị be anyị ekenekwa m unu. Achọrọ m itinye ọnụ n'ihe gbasara ajọ nwoke anụnwa bụ onye ọjọọ bụ onye ọgwụ ego a na-akpọ Ichie Million, nke ihe gbasara ya na-eferi na akwụkwọ mba ụwa karịa mkpụrụ ụbọchị one ma one. Ya bụ Ichie Million bụ onye nke achọpụtara bụ ọrụ ya bụ igbu ụmụ mmadụ. Ọrụ ya bụ o ji be ya wee merie ebe a na-eli ozu. Ụlọ niile a sị na ọ rụrụ ebe ahụ bụ o jiri ozu mmadụ wee lee foundation. Nwee ndị otu ya ndị ọ na-ezipụ ọrụ na-atọtara ya ndị mmadụ ka unu wee hụ na ọtụtụ ihe na-eme anyị o sikwa na be anyị. A na-eche n'ikekwa n'ọsọ ndị bịara abịa nọ ndị batara abata na be anyị na-eme anyị imerime ọjọọ anụnwa, amarọ na ndị be anyị sokwa na-eme ya. Ma ihe ọzọ m na-ekwu n'ihe gbasara Ichie Million anụnwa, ọrụ ya bụ igbukochita ndị mmadụ. Na ọtụtụ Ichie Million ka dịkwa na mba ala Igbo anyị ndị ọzọ, nke ya maka ka chọpụtara, mana ka nwere ọtụtụ ha dị na be anyị. Leenụ ndị ga-apụta ego niile ha na-akpa bụ ego ọbara. Ọ ga-egbu nwata, a sị na emechara sef na ahụrụ nwaanyị dị ime, o gbuchara ma nwaanyị dị ime, onye nke ọ kpọrọrọ olie ya na ndụ, onye nke ọ pịanwụrụ olie ya na ndụ. Ndị mmadụ a na-atụrụ gị nta mmadụ ka na-achụ nta ehi n'ime ọhịa. Ọ bụrụ ihe dị njọ dị n'obodo, ọ pụtara sị na ya bụ onye omenala. O nwere onye omenala ọ bụ, onye ahụ abụghị onye omenala. Ihe ọ bụ ogbu mmadụ, ihe ọ bụ onye ọgwụ ego, ọ bụrụ onye omenala. Mana ọ na-amago na onye ọjọọ gbaba n'ime omenala were omenala kpuchie onwe ha ka a sị na ha bụ ndị ezi omume, mana mara nọ ihe ọjọọ ka ha na ebe ahụ na-arụ ala. Otu aka ahụkwa ka ọ dịkwa na ụfọdụ ndị ọjọọ batakwara baa n'ụka, bụrụkwa dị pastọ, nwechaa ministri, nwee ndị na-eso ha n'azụ, mana ihe ha ji wee hibe onwe ha bụ ihe ọjọọ. Ha bụrụkwa ndị ọgwụ ego, bụrụkwa ndị ogbu mmadụ. Otu a ka ọ dị n'ebe niile. Mana ihe nnachi ịkọwatara bụ ụmụ okorobịa anyị, ama m na ihe a mere na unu ga-eji ya wee mụrụ ihe. Maka na ọ ka mma mmadụ iji nwayọọ nwayọọ gbara onwe gị ego gị n'aka ọcha karịa ime ka ịba taa ka ala echi. Mgbe ọ na-akpa arụrụ ala alilo na-akpa n'ala Ezeagụ, ọ mara na ofu ụbọchị ga-anọkọta iko ya wee ju. Mana ka iko ya juru, nwanne, onwero mmekwata. Ọ bụrụ onye ọbụla ka a ga-akpa aka na nkịtị. Nwata nkiri anụnwa o jere ịkpọrọnụ na ya gara ugbo, ka Chineke si n'aka ya wee rapụta ya bụ nwoke wee mee ka arụrụ ala ahụ niile ọ na-arụ na mba Ezeagụ wee bụrụ ihe pụtara ihe. Mgbe na-asịkwa na ndị nche obodo ọbụla kwesịkwara inwe ndị nche, maka na ndị nche bụ ndị na-agagharị wee nụ mkpọtụ nwatakịrị ya na-ebe akwa, wee garazie ebe ahụ ka ha jee mara ebe mkpọtụ a si abịa. Ọ bụrụ na e nwere ndị nche ndị na-agagharị n'ime obodo, kedu ka a ga-esi wee ma taa ka o bidoro mebe ihe a? Ọ na-egbu na-atụkonye ma nwaanyị dị ime ma nwoke ma nwaanyị. Mana ya nwa bụ nwoke ji nwaanyị na-amụ ụmụ. O nwere ebe m ihe onyonyo m hụrụ ebe ọ nọ na-agọzi nwa ya, ụmụ ejima amụrụ ya, ọ na-agọzi ha na onwekwa ihe ọjọọ ga-eme ha, na ha ga-adị ndụ, na anya ọjọọ ama ahụ ha. Ụmụ nke gị mụrụ ga-adị ndụ, ụmụ nke gị na ihe ọjọọ agaghị ahụ ha. Mana ụmụ ndị ọzọ ị ga-ala ha n'iyi, ị ga-eji ha wee gwọrọ ọgwụ ego. Ọ bụrụ mmadụ mụrụ ndị nke ahụ, aka nshi ya abaghị ya ọnụ. Onye ọbụla na-eme ihe ọjọọ na-atị aka ya n'ihe ọjọọ, mara na ofu ụbọchị ị ga-avọrịrị. Ma nwokorobịa ọbụla maọbụ nwa agbọghọbịa ọbụla, egbula onwe gị. A sịla na ahụrụ m ibe m, lekwa ọgbọ m, na ọgbọ m agbabago moto karịrị akarị, ọgbọ m arụbasago ụlọ, ị mara otu o siri wee kpata ego. Ọ bụrụ na nke Ichie Million anụnwa apụtara ezi, onwe onye ga-amanụ, onwe onye ga-ama. Ọbịa n'emume a na-eto ya, ọ na-atụ ego ome na million. Maka na ihe o ji na-azụ Ichie Million bụ na ihe niile ọ na-eme bụ na million na million. Ebe ọbụla o jere ọ ga-ịtụgo ego ọ na million. Ọ na-atụ ya, ị na-aṅụrị, ị mahụ n'ọbụ ego ọbara. Onye ọbụla egbula onwe ya, nwa okorobịa nwa agbọghọbịa, ji ya na wee mụrụ ihe. Jiri nwayọọ na aka ọcha gị na obi ọcha gị kpaa ego gị, ikpe ego gị, irie ya na obi ọcha. Ekenekwa m unu. Biko takwanụ m ozi ya nke ọma, ma tinyenụ m aka na akara nsonye na akara ịhụnanya, ma gbanyere anya ọnụ na ngalaba okwu, maka na ihe nke a ọ gwụkwara m ike. Ka emesịanụ.